ndị be anyị ekene m unu nke echi ya zere m achọ m ka m kọwapụtapụrụ unu ihe ụfọdụ na-akpọ spiritual attack. Ihe ụfọdụ na-akpọ spiritual attack o nwere ike ịbụ ụfọdụ ihe mma akọwapụta kịta ihe enidi resolve na ihe enidi what need to be resolved and solved by medicine in the hospital, by medication or by medical attention in the hospital. Ihe ndị be anyị na-akpọ spiritual attack enwere ike resolve ya n'ụlọ ọgwụ. O nwere so many things nwere ike ime mmadụ ọ gagide ọ daa ọma nwetazi onwe ya. Nwere a lot of things nwere ike igbu mmadụ asị ọkwa onye a na onwere ihe na-eme ya ọbata village ya a na-ekwu ọchọka okwu daa ka na ndị ewere nsị kọtụo ya na ndị obodo ewere nsị kọtụo ya na attack na akọtụgị ya. O nwere ike ọ bụrụ heart attack na-eme onye ahụ asị na-eji nsị wee kọtụo ya. Onye na-enwe heart attack ọ na-echeki onwe medically asị na-ewedo nsị kọtụo ya. Ọ bụrụ onye na-enwe high blood pressure na low blood pressure adị low dị too low ma ọ blood sugar because echetara m mgbe anyị na-eje monastery na ọhụm monastery ọ nwa nwa mmanụ bịanụ nwoke a na-enwe low blood sugar ya gbada too much o collapse gbadaba ọ na-eti sugar heat ya na-agbasịsị ya ọda ewetara ya sugar nye ya ọ lacha o nwetakwa onwe ya efe ya dị blood sugar agbagotetu efere ya na so blood sugar gị dị too high a na-eji ya na-akpọ insulin wee butuo ya. Ọ dị too low enye onye ahụ juice ma ọ sugar ewee bugote ya. So na blood sugar mmadụ gbada too much ọ bụ na if the care is not taken, it may lead to death. Ọ ihe enwere ike iji wee solve ya enye onye ahụ juice ọṅụọ. So ọ bụ na blood sugar dị na-agbago ịkwesịrị ịnọ ụlọ ọgwụ nso, ịkwesịrị ịnwe ọgwụ ihe na-aṅụ ma BP mmadụ ị na-aṅụ ọgwụ for heart attack tinyere nwe heart attack. Mana ọ bụ na ọ na-aba anyị blood sugar gị gbada ọnwakọ na-akọ ụdịrị aka ahụ ị na-ada afa ya bụ ekpere asị na ndị ewere na attack na ndị obodo ha akọ ya nsị na ụmụnne ya na-achụ ya na anọ na village wee were remote na-akọntrol ya na-evoke ya na ya nọ ebe nwa na Marine Kingdom ma ọ na-anọ ofu kingdom ma ọ na-ancestral altar ji ya ma ọ nọ nke a na-eme ya ma ọ nọ nke ọzọ na-eme ya. Ihe ndị a na-agwa gị bụ ihe enyi solve medically ọ bụla n'ụlọ ụka ka a na-asọlve ya. Na ọ bụrụ na ị na-enwe blood sugar problem ọ management ka ihe na-eme na-aṅụ ọgwụ kwesịrị na ihe na-aṅụ ma diabetes ị na-aṅụ ọgwụ kwesịrị na ihe na-aṅụ. Ọnwa nke mebe gị ṅụọ ọgwụ agwa gị ṅụọ ọ bụla ya ma ije na ọ n'ofu ebe ka afọ ya bụ ekpere n'isi gị ma ọ chọba onye gburu gị ọma na nwanne gị nwoke mere gị ma ọ na nwanne gị nwaanyị mere gị. So ihe nchọ ka m gwuru n'ụbọchị taa o nwere so many things a na-akpọ spiritual attack na be anyị enyi solve medically na-abụlọ ihe a na-afa ya ekpere na-abụlọ ihe a na-emere Holy Ghost fire. Ekpere dịkwa mma mana ọ bụla ihe niile ka a na-emere Holy Ghost fire ma mental disorder nke ọbụla na-eme mmadụ ọnụ ụlọ ọgwụ ka a na-solve the problem. Ọ dị ụtọ na ndị gọọmenti ekwipụlọ ha hospital mezie ihe ọya bụ ma onye ọbụla eje kedo onye ahụ n'ụlọ ụka faya bụ ekpere exercise ma exorcism chụbịa ajọ mmụọ ndị na-achụ ya ndị ji ya na vileji ndị mere nke ndị emere nke ọzọ oge ọbụla so na vileji ka a na-eji mmadụ ada-eji mmadụ na township nọ ndị vileji ya ụmụnne achọba onye ahụ alakọ mmadụ na ibe ya na onye ọbụla na-egburu gị ahụ ụdịrị ọnwa don listin gbachi ya nkịtị ọ na ọgwụ ka onye ahụ eje. So nke mbụ blood sugar mmadụ gbara too much ọ ya ma onye ahụ na-ekolaps enidi nye juice ọṅụọ ma ọ shuga ọ nwetakwa onwe ya ọma nwetazi onwe ya ọ tụrụ enye ya juice ma ọ shuga ọlacha. Oke ndị be anyị ekenekwa m oke mmụọ Asanka FM eze mmụọ esi Los Angeles, California, USA na-ewetara unu nkụzi nke a wee na-asụ unu ka emesịa unu one love.